If you are not honest, you can't be upright. Biko were ntị onye Igbo l'obi onye Igbo. Isiokwu m n'ụbọchị nke taa wụ la Igbo la-atụgide onwe ha asị. O nwere ọtụtụ asị nwa bekee tụgidere onye Igbo laa n'ebe ọ na-achọ ka o mebie ihe a na-eme n'ala Igbo, mba omenala Igbo. Ọtụtụ ndị Igbo esoro nwa bekee na-atụgide onwe ha asị. Biko chi abọọla, taa bụ afọ. Anyị ji mmanya n'aka na-asị ndị ichie ebe aṅụrụ mmanya na chi abọọla na-agụpụ ụzọ agụpụ ọnụ. Ndị na-aṅụ n'iko n'obe aṅụrụ n'iko. Unu mepere anyị ụzọ ka ihe dị ma unu nye ndị Igbo ezi akọla uche zuru oke ka anyị gwa onwe anyị eziokwu. Ndị na-aṅụ n'aba n'obe aṅụrụ n'aba. Ndị na-enwe ndị na-enye ha mmanya, ndị ụmụ ha hapụrụ na-aga ekpe chọọchị na-aga akwanyere chi ndị mba ọdụ ugwu. Unu debe elekwe mmanya ṅụrụ. O mere anyị na-amaghị ama. Unu wekwere anya ndị nna anyị na-ele anyị na ya adịghị ike, anyị bụ mmadụ ụwa. Asị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ la ndị Igbo na-atụgide onwe ha asị. Ọ bụrụ na onye Igbo pụta ọtụtụ mgbe ya sị gị na ndị Igbo nọ na-egbu ejima, ọ dịkwanụghị otu ezinụlọ ọ bụla ọ ga-atụ aka la ama nna ya ebe e gburu ejima na akụkọ ndị nna ya kọrọ ya, ewepụkwe na asị. Igbo mma mma nụ o! Ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiọfọ sị ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Aha m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke, ebe anyị si wee abịa. Ọ na-eme mmanwụ ka nka ya lawala abịa. O nwere ndị anyị wụ. If you are not honest, you can't be upright. Ọ bụrụ na ndị Igbo gwa onwe ha eziokwu, ha ga-ama na mgbe ala nwoke na-alụ karịa ofu nwaanyị na udo dị l'ala Igbo. Mgbe nwaanyị na nwaanyị na-agba onwe, nwaanyị arịọ nwunye di ya biko lụọ, mana ọ bụ ya nwe afọ, mana ya nye ya afọ were wuo rie, ọ ma na dimkpa anaghị emetụ ọnụ ehe eke, maka na gụwa wụ onye Igbo kwesịrị ịma na mbọchị ahịa be nna gị, mbọchị ahịa be nna gị la-azụ na ndị mmụọ bụ unu na-abịa nso, ị kwesịghị imetụ nwaanyị aka maka nwaanyị nwa agbara. O kwesịrị idoka ya na nwaanyị wụ agbara. Onye na-alụghị nwaanyị evughị agbara ahụ, ọkwa na agbara Chineke ji gọzie onye Igbo. Onye lụrụ otu nwaanyị vu otu agbara ahụ, onye lụrụ abụọ vu agbara ahụ abụọ, onye lụrụ atọ, onye ahụ nwere amamihe echeta nwa agbara atọ, udo adị. O nwere anya eji na-ele ya, ọwa anya ụwa ji lee onye Igbo. O nwekwere nụ polygamy n'okwu bekee nwere spiritual benefit o nyere onye Igbo, maka mgbe onye Igbo na-eme ya mbụ omenala ya, onye Igbo nwoke anaghị eche echiche ya na nwoke ibe ya inwe mmekọ, nwaanyị anaghị eche echiche ya na nwaanyị ibe ya inwe mmekọ. Ọ mgbe onye Igbo na-eme omenala nna ya. Kedu mgbe ndị Igbo ga-eji gwawa onwe ha eziokwu? If you are not honest, you cannot be upright. Ma ọ bụghị anyị ma kwuru eziokwu kwete ee na mgbe ndị Igbo na-eme omenala Igbo na udo dị l'ala Igbo, fence adịghị l'ala Igbo, key adịghị l'ala Igbo, key bịara abịa. Mụ na onwe m tọọ barbed wire nke a na-eme agbacha fence eti. Kedu mgbe ndị Igbo ga-egwa onwe ha eziokwu la obodo ọbụla agbara ala echekwe na udo na-adị n'ime obodo ahụ, na ọ na-adị safe karịa obodo military barracks nọ? Obodo ọbụla agbara na-eche n'ala Igbo na-adị safe karịa obodo police headquarter dị n'ime ya, maka na ihe ga-eche ala Igbo ala Igbo. Otu a chi bọrọ n'ụbọchị nke taa bụ afọ, ọwa ala Igbo ga-ekwute ihe ga-eme n'ala Igbo tupu chi ejie. Ka anyị hapụ ị na-atụgide onwe anyị asị, gwa onwe anyị eziokwu na ee na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ndị Igbo ejighị maka anya ukwu wedete Chineke, pịadata Chineke. Anya ndị Igbo ji lee Chineke, anyị ejighị anya ukwu pịadata Chineke na ọwa anyị nwa nwe Chineke. Anyị kwetere na onweghị ebe Chineke wee ọbịa ya inye, na ebe ọ bụla ị hụrụ Chineke, Chineke mmadụ bi na Chineke dị ebe ahụ adị. Ọ nya nwa mere ọ dịghị mfe mụnwa wụ onye Igbo ịga ala China hụ ebe onye China na-eme omenala nna ya, sị ya kwụsị ime ya na ọ dịghị mma, na nke mụ ka mma, maka na amatara m na Chineke dị ka mmiri na-asọ asọ, na onweghị ebe ọwa ọpịa inye. Ka anyị nwa bụkwanụ ndị Igbo fee chi ahụ kere anyị n'ala Igbo otu ahụ o si kee anyị, maka na ọ dịghị otu Chineke ga-esi kechaa anyị, nye anyị ihe niile o ji gọzie anyị site n'okike, chefu inye anyị otu anyị ga na-esi efe ya. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Ndị Igbo, unu kwụsị ịtụgide onwe unu asị. Igbo, mma mma nụ o!